Just like that. Peter Mbah alaanyi. Steeti Enugu no alaanyi. Kemgbe afọ 1999. Chai. Otu pati PDP na-achị odo na steeti Enugu. Peter Mbah yeruzie na nke ikpeazụ agese ka ịgbahapụ anyị. Irichi ọtọ na ise no. Peter Obi Peter Mbah sị na wafụ na mụ na Tinubu ga-adị na-arụkọtazi hand to hand, hand to glove. Chai. Ya bụrụ ka o si mee. Anyị wee na-ajụ gị ajụjụ anyị na-ajụ n'ụtụtụ a wee bụrụ gezie ntị. Kedu ụdị ihe ndị mmadụ hụrụ n'otu pati APC mere ha ji agbabanye ebe ahụ? Gịnị dị ka ndị ndọrọ ndọrọ ọchịchị politicians hụrụ n'otu pati APC mere ha ji awụbanyeju n'otu pati ahụ? Ajụjụ ọzọ wee bụrụ o nwere okwu onye bụbu onye isi oche ụlọ nzukọ Senate bụ Adolphus Wabara kwuru na ha hụrụ otu pati APC ha chọrọ ịtụgharị Nigeria ka Nigeria bụrụ Nigeria otu pati. Uche, where is the lie? Amami na wata. Na ha chọrọ ịtụgharị Nigeria ka Nigeria anyị abụrụ Nigeria gịnị otu pati. Ihe a ka Adolphus Wabara kwuru. Anyị wee na-ajụ gị sị o nwere omidi n'okwu a Wabara kwuru. Ị na-ahụta nke a dịka nke ga-enwe isi maka na ọ dịchaka o. Ọ dịchaka. Ị ma na gọvanọ steeti Bayelsa bụ Duyediri, gọvanọ steeti Taraba akwa ya Agbụ Kefas, ndị nke ahụ na-achọkwa ịgafere n'otu pati APC taa na echi n'udu mmiri a mmiri maga gwogwo ka a chọrọ ịtụfu umbrella ha. Eji n'aka na onwe na ka isi nụ rumo nụ akụkọ na-efegharị na gọvanọ steeti Abia bụ Alex Oti chọkwara ime otu ihe a mana ndị mmadụ sị nke agaghị ekwekwa omume no. No smoke without fire. Kedu ụdị ihe ndị ndọrọndọrọ ọchịchị hụrụ n'otu pati APC? Nke a bụ ajụjụ anyị chọrọ inweta ọsịsa ya n'ụtụtụ a n'ihi ya bụrụ na ị nwere ọsịsa ị ga-agbalị gaa na Facebook, ị garuo Facebook zibatara anyị ozi ebe ahụ ma gbalịa kliki link ahụ nọ na Facebook ebe ahụ ka ị nwee ike folowa peji ọhụrụ Eko FM ka ị hapụ ikwu na anyị agwaghị gị oge na-adịghị anya ebe ị na-ahụ onyonyo anyị ugbu ị gaghị ahụzi ya ebe ahụ. Ọwụzi na new page ahụ ka ị ga-anọ ma egene kiriwe anyị o wee bụrụ ya Eko FM 100.7. Ma ị ga-achọtali ya n'ahịa anyị taịpụọ ya na foonu gị ọhịa oli ji ekiri gị anyị yo bubata gị ebe ahụ wim gị folowe wee bụrụ ya. Mgbanụ ka ọ dị ka anyị gbapụ ya ọsọ jekọọ n'ubi onye anyị bịara na nke ya gezie ntị. Gọvanọ steeti Enugu bụ Peter Mbah agbahapụla otu pati PDP ma sonyere otu pati APC bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akụkọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na onye isi ala Tinubu edegarala ndị ụlọ nzukọ Senate akwụkwọ gba ha ka ha kwupụta Amopitan dịka onye isi oche ọhụrụ INEC. Ndị na-ere azịza anọrọla n'ụbọchị ụnyaahụ bụ Tuzdee gbapụ ezigbo aka ahịa dịka gọvanọ steeti Enugu bụ Peter Mbah na ndị ọzọ bịara sonyere otu pati APC bụ akụkọ na-ada na wao na akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na anyị dọrọ ndị Naijiria aka na ntị ma gwa ha n'otu pati APC chọrọ ịtụgharị Naijiria ka ọ bụrụ Naijiria otu pati mana ha ekpeghị ige anyị ntị ka Wabara kwuru. Ntuli aka elu gọvanọ steeti Anambra, ihe niile dị oke mkpa eji atụ ntuli aka elu anyị ga-echekwa ya dịka ọ bụ ndụ anyị ka anyị na-echekwa ka INEC kwuru bụ akụkọ na-ada ebelebe n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na a malitere nhụwa Tinubu n'anya ozugbo o wepụrụ ego mkponye aka fuel subsidy ka gọvanọ steeti Enugu bụ Peter Mbah kwuru. Ndị Naijiria nwere ntụkwasị obi n'ebe unu dị, mụnwa na onwe m nwekwara ntụkwasị obi n'ebe unu dị, ka Tinubu gwara ndị Super Eagles ala anyị dịka ha na-akwado maka amamaka play-off.
ọmụma ụkpai mụrụ bụ oke ntụfu ihe nye ala anyị bụ Naijiria ka gọvanọ steeti Mgbahapu Uzodimma kwuru bụcha nnọọ akụkọ ndị dara gbemgbem yọm yọm tim tim cham cham na akwụkwọ akụkọ Vanguard. Uche ọnwụ mmụọkpa ya o wutere m maka nwoke anyị ekwuwe ndị akpọrọ aha wụ ndị okpukperechi Kraịst ama ama na steeti Imo. Aha ya na ebe ahụ ị ga-akpọtarịrị ya nụ aha ya na ebe ahụ mana ndị ezinụlọ ya kara obi ka mkpụrụ obi ya zuo ike na ndokwa. Amen. Ka ọ dị nwaanyị ọma n'ụbọchị ụnyaahụ ka ndị Super Eagles ala anyị ji iwe na ọnụma kara mgba Bene hatuo ha ka mgbidi Jericho. Amami na wọta goolu na wọta goolu na wọta. Hai Victor Osimhen agbaka bọọlụ. Chineke nwa ahụ wa agụ Victor Osimhen wụ gịnị agụ ọkpụkpụ dị nwa nke ahụ n'ahụ. Uche ha ji iwe isi gị ndị Super Eagles ala anyị ji iwe banye field yesterday. I dey tell you ha ji iwe piam goolu piam goolu piam masị Chineke mee ka a na-ekwu ndị ihe ndị mbaka ọzọ ha na-abụọ eme ihe a anyekwa otu goals. South Africa Chineke mee si ndị nke anyị mewenụ ngwa ngwa goolu na wọta si na amaghị onye ha ọzọ piam goolu na wọta. Super Eagles ya bụrụ na eji ụkwụ a malite ya bụ ihe ya bụ mmiri ma gbara ha ahụ agaghị amagba ha mana ọwụ that's the always ha mgbe ọbụla nnọọ a na-eme ndị Naijiria dị busy with their calculator. Anyị ga-adị na calculate a ga-akwalify kwa agaghị akwalify amaghị na ebido ọsọ ebidola gịnị ọsọ. Onwe ihe dị ka chere ka mkpado gị na mmadụ kụwa ọkpọ ebidola bụ na o bidola onwe onye ga-eche gị ka ịsụpụ akpa n'ihi ya plank nọrọ isere gbi ha niile nọrọ isere ọkpọ gị kpa gị ti ọkpọ otu ihe ịmami na-agwọta ya bụ ihe onwe onye nwere taịm ichere ka ị bịa sụpụ n'ike eso ka ị bịa sụpụ akpa oponent gị dị aktiv ozugbo ahụ esi ka ịsụpụ akpa ya eji akpa ahụ kọva gị ihu kụọ gị ihe tinka kọrọ pan ya edogode gị anya Super Eagles ya bụrụ na ha ji ụkwụ amalite akụ bọọlụ aklara nwoke ọcha kemgbe ha kara ịkwalifai nọ ha kara ịkwalifai. I thank God enweghị ihe mebiri emebi everything ka dịkwa somehow okay. Asị mberede nyiri dike mberede ka ejikwa amadike. Ha ga-agbazi nke ndị oyibo na-akpọ play-off. Ha na mba Gabon ga-agbakwa play-off. Akwa Cameroon ga-esokwa agba play-off ahụ kwa. Ya bụrụ ma Super Eagles nwee ike nweta mmeri na play-offs ndị a ga-agba ha ga World Cup ma ha na-enwetaghị mmeri ha agaghị aga ihe omenerewo. Super Eagles adịkwuna more labor enyekwuna ha ọrụ ha ga-arụ iji hụ na ha tozuru oke. Ihe a bụ ihe ha kwesịrị ime sere ụkwụ sere aka kemgbe. Ya bụrụ na ha meriri Benda na first leg Benin ọkwa ya hụ na ha meriri Benin na first leg ha kara ịga n' World Cup mana ya dịwa ha shoyiri na ha gbasiri ike yesterday. Ha jiri aka mọzụla biko onye ọbụla na-enye ha nri biko na-enye nụ ha akpụ 4-0 abụghị chaim 4-0 abụghị chaim. Ka ọ dị nwaanyị ọma INEC apụtala kwuo na ihe niile dị oke mkpa eji atụ ntuli aka elu na steeti Anambra na ha ga-echekwa ya dịka ọ bụ ndụ ha maka ha na-echekwa. Uche ole ndị kwuru INEC let's move. na ha ga-eji ndụ ha chekwaa ya bụ gịnị ihe ọ ka isi anọ. A sị n'ụbọchị ụnyaahụ ndị na-ere azịza agbapụrụ ha aka ahịa na steeti Enugu. Ndị na-ere azịza gbapụrụ otu a ka a na-achọ azịza a na-achọ ya karakara. Ndị na-ere azịza nọ n'ụlọ ha bupụta ya ree ya. Ị bụrụ onye na-ere azịza na steeti ime isiri ihe yesterday na steeti Enugu asị otu a ka a na-achọ azịza yarisi buru asị ndị nọ steeti ọzọ enwetụnụ ga-esi gbaa flight bute ya azịza kwuru na steeti azịza na wọta yesterday na steeti Enugu otu a ka a na-achọ ya karakara. Ndị otu pati PDP ọ na-ahụ ahụ n'ahụ ka ha gbabanye n'otu pati APC yarisi buru nye anyị buru asị ha lọmbrela sị taa mechie ọnụ nye anyị buru. Mmiri niile azụghị n'uche n'udu mmiri a niile ka ndị a hapụrụ umbrella. Ọ dị ego ike gwọrọ onye isi ala Tinubu edegarala ndị ụlọ nzukọ seneti akwụkwọ gwa ha ka ha kwupụta nwa amadi ama dịka Joash Ọjọ Amopitan dịka onye isi oche ọhụrụ INEC. Ọ sị na oge adịghị ha mee nwa amadi a screening
ha mee ya nyocha ha pụpụtakwanụ ya dịka onye isi oche ọhụrụ INEC maka na n'oge na-adịghị anya ntuli aka elu Anambra gọvanọ steeti Anambra ga-amalite ebe ahụ ka ya bụ nwa amadi ga-amalite godi ọrụ ebe a ka a ga-eji mara godi weeti ya ka anyị gbapụ ya ọsọ nyonyeke n'anya n'akwụkwọ akụkọ Daily Post mana burukwa n'obi na ị na-anaghị ekiri anyị na Facebook n'ụtụtụ a you are missing a lot. Ị na-ekirikwa gị gbalịa na-efolokwa new page ahụ gị gbalịa na-efolo new page ahụ chọọ klik o nwere link nọ na ebe ahụ ị na-ekiri anyị ugbu a klik link ahụ ka ifolowe anyị ma ọ bụ gị taịpụọ Eko FM 100.7 kliki ya folowe anyị na new page ahụ oge na-adịghị anya ọ bụ na new page ahụ ka ụnụ ga-anọzi kiriwe anyị ime na ya gbalịa mee ya wee bụrụ ya anyị na akwụkwọ akụkọ Daily Post ndị agha ala anyị agbagbuola ndị ọkpa egbe bandit 12 na steeti Katsina bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mfanye aka n'ụkwụ otu jikọtara ndị nkụzi mahadum ala anyị bụ ASUU gara ejipịala agụmakwụkwọ na mahadum ndị e nwere n'ala anyị bụ Naịjirịa atụọla otu nwoke ọwụ aha ya bụ Nasiru Shitu mkpọrọ ọnwa 8 maka ime onwe ya dịka onye uwe ojii na steeti Kano. Ụkpụrụ onye isi ala Tinubu webatara n'ọchịchị ya anọrọla naanị n'ime afọ 2 kara ndị Naịjirịa dị nde 50 million kpakpunye ha n'ụbịam n'ụkọ ka Peter Obi kwuru bụ akụkọ na-ada ebelebe n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ngafere ndị gọvanọ na-agafere na-awụbanye n'otu pati APC otu osisi anaghị eme ọhịa ọ bụghị ndị gọvanọ ga-eme pati ka Bode George kwuru otu nwoke ọwụ si n'ụlọ mkpọrọ pụta ejirila aka kụgbuo ọyị ya nwaanyị ozu ya dọrọ n'ihi ego dị 100,000 naira 100,000 naira o ji ọyị ya nwaanyị ahụ n'ụgwọ. Ndị obu egbe awakpola ndị uwe ojii bụ ụgbọala eme mkpagharị na steeti Benue igirigi akụkọ a na-anụ mgbe niile ọ dị egwu uche nwaanyị ọma afọ ịhụ na ya n'otu nwoke si ụlọ mkpọrọ pụta ejirila aka kụgbuo ọyị ya nwaanyị n'ihi ego dị gịnị 100,000 naira o ji ya n'ụgwọ ọ bụ metela hụlụ ọzọ emeghe ugbo enyehu amnesty emeghe ugbo a sila ahụ gị ike agbaghara ya ka e mere jụọ oyi ya bụ akụkọ wee na-akọ na ọyị ya nwaanyị a o ji ya ụgwọ 100,000 naira ọyị ya nwaanyị a asị ya ngwanụ honey kwụọ m ụgwọ m babe ọkwa babe ka a na-akpọ ndị nke boyfriend babe you call it babe mba ke nwaanyị wu kedu ebe a na-asakwanụ babe ke nwoke baby akwaghị m na-akpọ gị babe oke ke nwaanyị wu babe oke ke nwoke wunu baby uche ihe m na-akwa ede gị n'ọkụ ọka ihe ọ na-akọ ihe sorry na echere m ihe niile wụcha babe a na-ebe ebu ya nke nwaanyị ahụ akpọzie nke nwoke ahụ baby give me my 100,000 naira nke nwoke ahụ agbarụ ihu ka a na-ekwuli ka a na-akala ọgụ atajirila nwoke a ejiri aka kụgbuo ọyị ya nwaanyị gbim ozu ya adọrọ because of 100,000 naira o ji ọyị ya nwaanyị n'ụgwọ ọkwa ọ gacha mkpọrọ o ruo mgbe ọ ga-eru ndị gọvanọ enye ya amnesty ya apụta uche ya ga-asị after all akwa ya pụtaburu na nke mbụ ya bụ akwa nga ahụ onwezi ihe ọhụrụ ọwụ mere ihe onye gburu mmadụ ihe ị ga-adị na-anụ n'ọnụ ya bụrụ take me to police take me to police take me to police take me to police onye zuru ohi ejide ya ihe abụ ihe ọ ga-adị na-arịọ n'arịrịọ take me to police take me to police maka na ikekwe nwere chance ha nwee isi ebe ahụ mee gịnị pụta igirigi Bode George apụtala kwuo na otu osisi anaghị eme ọhịa na ọ bụghị ndị gọvanọ ga-eme pati kedụkwanụ ndị ga-eme pati Bode George kedụkwanụ ndị ga-eme gịnị pati ịma na gọvanọ nwere influence
ma ama na ihe mere iji ekwu ihe ewu ka ndị mmadụ hapụ iche na mgbahapụ ndị gọvanọ ndị abara na-agbahapụ otu pati PDP na-esonyere APC na onwe ya aka ọjọọ ọ ga-akpa PDP, ọ ga-akpa ha aka ọjọọ, ọ ga-akpa ha aka ọjọọ. Gọvanọ niile ndị enwechakwara na akpọrọ aha na steeti dịgasị iche iche na-eme ihe bara uru, na-emekwa ọtụtụ ihe ndị a na-ahụ anya, onye na-ewubachazi na APC uche na wow. Ọ dị egwu. Atụọla otu nwoke ọwa aha ya bụ Nasiru Shitu mkpọrọ ọnwa 8 maka ime onwe ya dịka onye uwe ojii na steeti Kano. 8 months imprisonment atụgo ya gba si anọrọgide ebe ahụ. Ịma iji ekwu ya, ị hụrụ ndị uwe ojii ndị kwesịrị dị na-akpanyere ha anya, ụfọdụ n'ime ha dị ka ha abụghị ndị uwe ojii, ụfọdụ n'ime ha dị ka ha abụghị gịnị ndị uwe ojii, maka na anyị amaghị ka onye uwe ojii ga-esi nọrọ no name no uniform ya ewere face mask kpuchie ihu ruo azị ọnụ ka Oliver de Coque. Ụfọdụ na-agba ego ọla mba aka ha ka gịnị, onweghị ihe gosiri nnọọ na ha bụ gịnị ndị uwe ojii. Biko ndị isi ndị uwe ojii, unu nọtụ ntakịrị meenụ mkpagharị mara kenenụ, ma ndị a na-anọ n'ụzọ aka ọrụ ha bụ ịdị na-anapụ ndị mmadụ ego, ha bụkwa gịnị ndị uwe ojii. Ọ dị egwu. Ike gbọrọ ndị agha ala anyị agbagbuola ndị ọkpa egbe bandit 12 na steeti Katsina. O wee bụrụ ya ka ọ dị ka anyị gbapụ ya ọsọ nyonyeke n'anya na akwụkwọ akụkọ Punch. Gezie ntị. Ọ bụ nghọta dị n'etiti mụ na Tinubu mere m ji sonyere otu pati APC ka gọvanọ Peter Mbah kwuru, bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ abụ nke kwuru na gọvanọ steeti Anambra bụ Chukwuma Soludo apụtala kwuo na malite n'ụbọchị Mọnde gara aga bụ abalị 13 nke ọnwa Ọktoba anyị nọ n'ime ya, na onye ọbụla dara iwu okporo ụzọ na steeti ahụ ga-akwụ ₦10,000 bụ 10,000 naira. Onye ode akwụkwọ nye gọvanọ Soludo bụ Christian Aburi mekwuru o wee bụrụ ya, echeghị m na aga m aga eluigwe ka Donald Trump kwuru, bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ abụ nke kwuru na mmadụ dị nde 2.8 2.8 million people ga-eso atụ ntuliaka elu gọvanọ steeti Anambra ka onye resident electoral commissioner steeti Anambra bụ Queen Agụ kwuru. Okpebelo eduola ndị kọmishọna 19 n'iyi ọrụ dọọ ha aka na ntị gbasara ime nrụrụ aka, bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ abụ nke kwuru na Ụzọdịmma na-achọ nkwado iji buo agha megide ọnọdụ enweghị nchekwa. Ndị ụlọ nzukọ omeiwu ala anyị abatala na esemokwu dị n'etiti ASUU na ọchịchị etiti. No be small wahala. No be small wahala. Ịma anyị mere ka anyị nụrụ na ASUU agaala ha mfanye aka n'ọkwa ịdọ aka na ntị, warning strike ga-ewe ha izu ụka abụọ. Ọchịchị etiti ewe iwe si why? Kedu ihe mere unu ga-eji aga mfanye aka n'ọkwa ịdọ aka na ntị a? N'agbanyeghị na ihe niile unu dimandịrị anyị mezuchara ya. Ọchịchị etiti si ha emezuchala demands niile ndị ASUU nyere ha. Kedụkwa ihe mere ha ga-eji aga mfanye aka n'ọkwa? Na n'ihi ya anụgba ajọ ọsọ agbanyere ya ajọ egbe, na ha ga-abịazi wetazi ukporo akpọrọ no work no pay policy, ma ị na-arụ ya ọrụ agaghị akwụ gị ụgwọ. No be small problem. Ndị House of Assembly, National Assembly abataziela na okwu ahụ. Ha biko bata, ọ dị oke mkpa. Ka ọ dịla anyị la akwụkwọ akụkọ dị sitesimani, gezie ntị. Ngagharị iwe a ga-eme iji hụ na atọhapụrụ Nnamdi Kanu
otu adọọla IPOB na Showore aka na ntị gbasara imebi mgbomgbo na mgbomgbo gọọmenti nwe bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ The Statesman. Na ya bụ otu akwụkwọ akụkọ The Statesman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọnwụ ụma ụkpai bụ oke ntụfu ihe nye ndị Naịjirịa ka ụzọ dị mma kwuru. Uche Nwaanyị ọma ịhụnanya Showore na otu IPOB si ha ga-aga ngagharị iwe n'ụzọ udo n'isi ala anyị bụ gịnị Abuja maka ntọhapụ Maazị Nnamdi Kanu. Otu amawapụtala ugbu a sị ịhụ ihe ọbụla gbasara mgbomgbo na mgbomgbo gọọmenti inwe unu sere ụkwụ na aka unu ebe unu akwụkwala nwe metụ ya aka gakwa n'ihu unu n'izu ụzọ udo. Ị na-aghọta? Ọ dị oke mkpa. Ike gwakwara o wee bụrụ ya. Otu adọọla IPOB dịka isi wee kwuo ịma a na-emekwala ya bụ ihe onye akụtukwala onye emebikwala ebe a na-agba ọrịa anya anaghị eweta ya ose. Ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm iji hụ ohere jee ṅụrụtụ mmiri ma kwacha akpịrị ya bụrụ ma anyị lọghachi anyị ga-abịa nnọọ leba ya anya bụ ngafere a gọvanọ steeti Enugu bụ Peter Mbah bịara nnọọ gafere baa n'otu pati APC. Anyị wee na-ajụ gị sị gịnị dị ka ndị ndọrọ ndọrọ ọchịchị hụrụ n'otu pati APC? Ị kwenyere n'okwu ahụ Wabara kwuru? Adolphus Wabara bụ onye bụbu onye isi oche ụlọ nzukọ seneti n'ala anyị bụ onye pụtara kwuo na ndị Naịjirịa ha gee ntị na ha hụrụ otu pati APC ha na-achọ ịtụgharị ala anyị abụ Naịjirịa ka ọ bụrụ Naịjirịa otu pati. Anyị wee na-ajụ gị sị ị kwenyere? You agree? Amami na aghọta ya bụrụ na ị nwere ọsịsa ị ga-agbalị gaa na Facebook Eko FM kiriwe anyị live ebe ahụ hụkwanụ nnọọ na o nwere link asendere ebe ahụ maka peji ọhụrụ anyị gị kliki link ahụ nwekwana ike kiriwe anyị live ebe ahụ. Ya bụrụ na ikilike link ahụ ọ naghị enye gị ihe ị na-achọ gbalịa nnọọ taịpụọ Eko FM 100.7 klike nke ahụ chọọ wee follow anyị ya new page a ga-eji gawa live n'oge na-adịghị anya n'ihi ya ka ọ dị nọrọ ebe ahụ agagharịkwala agagharị.
He go give you guarantee with this suitable. We go make you day comfortable. And the head office sit the way he day for Bata Street.
ngwanụ ka ọ dị anyị alọghachiela ịbịa nnọọ leba ya anya bụ isiokwu agbadoro ụkwụ na ngafere gọvanọ steeti Enugu bụ Peter Mbah gaferela baa n'otu pati APC. anyị wee na-ajụgasị gịnị dị ka ndị ndọrọndọrọ ọchịchị hụrụ n'otu pati APC mere ha ji atọ ụdọ na-aga ebe ahụ ka taa ka echi. ikwenyere n'okwu Wabara kwuru na n'oge na-adịghị anya otu pati APC ga-atụgharị obodo anyị abụ Naijiria ka ọ bụrụ Naijiria otu pati. ya bụrụ na ị nwere ọsịsa ị ga-agbalị bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911 20022 0911 20022 maọbụkwanụ 0707 454 1014 0707 454 1014 maọbụ gị gbalịa zibatara anyị ozi na WhatsApp Facebook ka anyị nọ na ụtụtụ a. gaa na Facebook, ị garuo Facebook ị ga-ahụ Eko FM ebe ahụ gị kiriwe anyị, mana o nwere link anyị sendere na Facebook ahụ. klik link ahụ ka ifolowe anyị na Facebook peji ọhụrụ anyị. oge na-adịghị anya ebe ahụ ka anyị ga-anọ stream wa live na peji ọhụrụ ahụ, ọ bụzi na nke ochie a. n'ihi ya gbalịa klik link ahụ folowe anyị ebe ahụ. Ịbọọlachi Uchenna Clever. ụtụtụ ọma. Clara nwanyị ọma Ịbọọlachi. Biko o teele ndị na-akpụ na na-akpọta unu na this program. Ihe side nọ na-akpụkpọ unu ka nweta unu. Ọwụwa ha na-ekwu ka m chọrọ isi ya. Ọ nwaanyị nọ na di na-akpọ from Goy. Ndewo. Biko Clara, achọrọ m inweta eto ya nọmba biko ọhịa nji na-agbọ ka otu m ga-echi enweta ya. gbalịa zibatara anyị ozi na WhatsApp site n'akara ekwentị a. ị ka na-ege ntị? zibatara anyị ozi na WhatsApp site n'akara ekwentị a bụ 07074913438. eji m n'aka na ibutuola ekwentị gị ka mkparị ha ya ọzọ 07074913438. Ịbọọlachi. Brother Oyo ya gazie. Ichie Uche. Ndewo. Clara Wokata. Ịbọọlachi. Uche, pressure brother Oyo Wafobo. Ihe ikwuru ụtụtụ a. Atọpọtụrụ m ihe Wabara kwuru, ọ bụ ihe mere eme. Ile anya, enwe mgbe a chọrọ 210 trillion the APC up to now agwapụga maka ya nke ha adịlala mmiri ya ha ya pelu 87 billion up to now ka ha adịlala mmiri under APC who is the minister of APC Ọgba Bola Tinubu ya Nigeria. So Uche ihe a gosiri gị na ndị a niile ga-asọ n'ebe aja ndị oshi kacha ọdịmma obodo a. Ajọ ya mere m ji si nwafọbo m ji si ke Naijiria onye ọbụla alawa. Uche onye adịghị ya njọ. Ịbọọlachi. Uche na Clara, good morning. ụtụtụ ọma. Anyị dị mma. Clara, olu gị na-abịa nnọọ gengem gụlụ Uche. Ndewo. Uche biko okwu na-ekwu n'ụtụtụ na banyere Mark onye different to APC. Ndị mmadụ amacha ihe APC ha pụtara. Ọ pụtara Association of Past Criminals. Gị na-elecha anya ndị niile na pati ahụ ugbu na enwe otu ihe buru uru ha mepụtaga. Ọ kwasịrị ihe emegakwa ntụ ga-eji burukwa ego rie burukwa ego na-eri na-etinye ndị mmadụ n'ahụhụ ihe isi ike mgbe niile. Ịgbaga eziokwu ndị niile bagacha ebe ahụ ndị buchara ego bifọ onye ji ha baga ebe ha asịrat ka ha hapụ imepụ ha onye ji n'oche ebe ahụ hoo ha asịghị ha pati ọbụla gabara mmadụ uru na ịmụjere na dis Nigeria onye chimakwu. Ndewo. Uche onye adịghị ya njọ. na Facebook anyị n'ozi nke a si n'aka Nwale Isaiah Ogbonna. Ose Ogbonna ya ọkwa ya ọsọ ụtụtụ ọma. Uche na Clara na ọ bụ ụjọ ndị EFCC na-atụ ha isi nnọọ nazi zibata ozi gị. anyị ahụkwala nke gị n'ụtụtụ a. Emmanuel Chigozie osi Och na Clara ụtụtụ ọma. na ngafere Peter Mbah gafere sonyere otu pati APC na ọ bụ nkwekọrịta
ọ bụ nkwa ekpere ya iji hụ na akpọghachiri ya n'ọkwa ọchịchị n'afọ 2027. Ọ si Enugu steeti ndo ya gaziere gị nọ. Ị bọọla chi. Good morning. Ụtụtụ ọma. Aha m Bernard Okenwa. This is the message na-akpọ this morning. Our first time caller. Ndewo, gbapụ ya ọsọ nọ. Anyị m ga-ekwu Peter Mbah ihe okwu ga-awụ ihe o mere wụ iji make sure na ọ dị protected. Because ọchịchị n'ugbu a ekwenyere m ihe kwuru onye kesi na Nigeria niile sabi ogbusapụ one party. It is true. Ige ntị ịwụ ama onye a nọ n'ọchịchị kedụkwa na ya former governor of ndị steeti kwuru na echefuru ama ya ọ sị na if you join APC, yes, things are forgiven. And you watch him now. Oh, the truth. Because that's where you will stay and you will be protected. So when you get compliant, but taking on other parties, they will not fight you. So that is the truth. Ndewo ya gaziere gị nọ na Facebook anyị n'ozi nke asị n'aka Nzube Jonathan. Ọ sị ka ndị a si awụbanye n'otu pati APC ọkwa otu a ka ha ga-esi ebe ahụ wepụta otu ụbọchị na ndọrọ ndọrọ ọchịchị n'obodo anyị abụ Naijiria. Ọ bụ maka ọchịchọ nke onwe, ọ bụ maka ka onye ahụ chọọ irijugone nke wa afọ. Ọkwa ị na-aghọta o wee bụrụ ya gaziere gị nọ Nzube Jonathan. Ị bọọla chi. Oche na Clara ụtụtụ ọma. Ụtụtụ ọma. Aha m bụ Madam Udo, ebi m n'Amakọhịa. O nwere ihe m chọrọ itinye na isiokwu a na gbasara APC na ndị PDP ịgafewa n'OPC. Isi APC of Etia, n'uche m, ọ ya Muslim ticket. If you have a gamble enough to Islamize Nigeria, so the Christians should wake up and pray. We should wake up and pray. You know, APC, many among the Christians. Before you know it, and now all a Muslim country. So, can you just shake it, but to him believe there is a God. And Isaiah 7:7, it shall not stand, neither shall it come to pass. And I don't look at the dog that more from Islamites, Nigeria Islamites. Let me give me Christian. So, I just only will you have to depend on the word of God. I'm not tired of the Chinese. Ndewo ya gaziere gị nwaanyị ọma nke a kụchapụla ị ga-agbalị kpọghachi ka iwee nwee ike tinye gị n'ọnụ na ya bụ okwu a ji n'aka n'ụtụtụ agbapụ ya ọsọ na Facebook anyị Clara. Ozi nke si n'aka Edmond Chinyeaka Okorosi Ụmụdike Uduma Ọgwa na kansụl ime obodo Mbitolu na steeti Imo. Ọ sị ụtụtụ ọma Uche na Clara. Ọ sị otu pati APC na-achọ ile ala anya bụ Nigeria tụgharịa ya ka ọ bụrụ otu pati. Mana ọ sị n'ime ihe niile ha na-eme na Chineke ga-etinye ha n'ọnọdụ ihere. Ndewo. Anyị ahụ na nke gị Eric Anyanwụ ọsọ Uche na Clara ụtụtụ ọma. No believe hụ na gọvanọ steeti Enugu ga-emecha gbahapụ otu pati PDP sonyere otu pati APC. Mana ka anyị na-ele n'ihuru obodo anyị abụ Naijiria o jila nwayọ na-awọ Naijiria otu pati mana Chineke zọpụta anyị. Ọ na-ajụ sị onye medere anyị ihe a na onye mere anyị ihe a ọ gaghị adịrị ya na mma. Ị bọọla chi. Ụtụtụ ọma. Clara Wokọcha eze mkpọga bọọla chi. Ị bọọla chi. Anyị dị mma ndewo. Elder Matthew Okoye. Ọ na-amana na ọwụ ụmụgụma obodo na-akpọ ụnyaahụ ụbọchị dum. N'agbanyeghị ọgụma arụbekwa ya ọkara mmiri. Mana asị ka anyị hapụ ịdị na-ekwu anyị bidoro oge Buhari bara ọchịchị 2015 uwe ma onwe m oge ntutu obodo a dị ka ana m ahụ n'obodo a na o tewela one party ọwụ bikos onye ka onye a nwoke ekwuola ya yesterday ọwụ n'ihi ide nke ekwuola 2015 lekwa n'anya ụka a na-awụfere lekwa n'anya ka a na-awụfere onye a acha ikpewe ekpere eche m sị anyị akwụsịghị ikpe ekpere kemgbe 2015 ahụ aga Buhari anọcha afọ anya agba ya nke agbaghị moshi ọwụ lopsided leadership ọnụ agakwa ya nọcha lopsided ya nyega ndebe ha ọgbadaga bụ oge aga ya afọ now onye ka ewerekwa n'ọchịchị ugbu a
anyị ga-ekpe anyị agaghị ekpe kama hapụ ọkwara na ka uche Chukwu ga-emezu ma anyị kpere ekpere ma anyị ekpeghụ mgbe anyị kpere ekpere afọ 8 kpe 9 kpe 10 anyị kpere afọ 10 anyị na-ekpekwa ndewo ya gaziere gị Eda Matthew Okorie. Uche onye adịghị ya njọ, uche bụ akpa onye ọbụla nya nke ya. Ka ọ dị na Facebook anyị ozi akarịala, mana dịka ị na-ezibatakwa ozi gị gbalịa kliki link ahụ folowe anyị na peji ọhụrụ anyị oge na-adịghị anya ọ bụ ebe ọ ga-anọ zụwa. Ị hụrụ peji ị nọ na-ekiri anyị ugbu ego na-adịghị anyị nwere ike gaghị ekirizi anyị ebe ahụ ọka ọhụrụ ahụ ka ị ga-anọ kiriwe anyị kliki link ahụ folowe anyị ozugbo maọbụ gị taịpụọ Eko FM 100.7 kliki ya folowe anyị ọ bụ ebe ọ ga-anọ n'ejiwe n'oge na-adịghị anya nwune na Facebook anyị n'ozi nke si n'aka Chetachi Ijeọma ọ sị na onwe ihe ọ chọrọ ikwu naanị Chineke ga-enyere anyị aka. Chetachi ikwu ole ekwu already gaa n'ihu anyị ọma. Si n'aka Mere John ọ sị ịbịa nnọọ na-agbanwe pati ka gị Chinaka gị gbafere n'aka ọ maka nchekwa onwe. Nchekwa onwe ọ dị egwu. Ị bọọla chi Uche Nwakọdụ ụtụtụ ọma. Clara ọ anwụchule onye m na n'ụlọ n'ọsọ ahụ onye Jati Foundation mara Uche ịma na asa anyị nwere uche mee ihe mana nwere gị gị maka uche gị kara aka otu a afụkwala na ndị Naijiria na ya hụ na a ga-ahapụ gị Naijiria kpọwa ya APC ya gakwuo mma mana onye ahụ were a sị na chọrọ m ikwu wele nga ha egbuo mbọchị ka anyị were nye uche mee na ihe na Naijiria na dịka onye lọrị nwanne anyị nwoke ewu Nnamdị Kanụ ka kpọpụtara nna ya ọ na ihe anyị kwuru amachi ha niile ba na-efu isi ọ gbatawo na anyị achọghị m ikwu ele nga ha egbuo m ọkwa AJUJU Foundation kwugere ọ na-anwụchile ya gaziri gị nọ nwoke ọmenyu ọha ya bụ chere obi gị adaala ụda ọ na-ama mma mmiri dị vileji m ka ọgwọ amami na wọta ka ọ dị anyị ahụ n'ozi gị na Facebook anyị kedu ebe ozi azụ gị ahụ gara. Clara onye nke a sị gị Peter Petrus again Peters Petrus ọ sị Clara babe biko dashia m okpube nze gị a nsogbu adị aga m enye gị ya ngwa gaa n'ihu anyị ọma. n'aka Sonny Barry ọsụtụtụ ọma my people in the studio ọ sị mba ịbịa nnọọ gbahapụ otu pati PDP wufere n'otu pati APC bụ maka gịnị ọchụchọ nke onwe ya ihe ọ ga-enweta ị na-aghọta ọ sị mana na gịkwa otu ya o na tutu afọ 2027 ga-abịa ha ga-askata ọ dị ego. Ị bọọla chi Uche na Clara ụtụtụ ọma. Ị bọọla chi Ajụjụ from Poli abiza ama eze now anyị achọghị ime ebe ibi gba anyị ebe na ugbu a na-akpọ anọ m ana eze akpọ. Thank you so much. Mgbe gbapụ ya ọsọ nọ ya bụ ihe m na-ekwu maka okwu akpụ n'ọnụ Peter Mbah na-awọfe na APC ọchọ nke onwe ya so ihe ugbo na Naijiria otu o si dị ebe niile ajagachala ebe niile ewu ji jagajaga ọjọọ na ha na-ajagachi otu o si chọọ onwe eme onye na-achọzi maka ọdịnama nke ụmụnne ya ọ na ihe aka nweta onwe ya n'ime Naijiria so onye ọ na-wee ndidi wee sowe ya. Ndewo ya gaziere gị n'nwoke ọmenyu ọha ahụ na m ozi gị n'ụtụtụ a Dr. Mrs. Mmaole Barasi Owere zibata ozi ya ọ si hụrụ ọchịchị onye kwuo uche ya na onwe gị isi nke o ji enwe ọdụ ma ọ bụrụ na onwe ihe dị ka opposition na ọ bụ anya ukwu ya nwa na-akpata ngafere a mwụbanye a na-awụbanyeju n'otu pati APC na anyị agaghị egbu opposition n'obodo anyị abụ Naijiria maka na ọrụ ha ọ dị gịnị oke mkpa na onye niile agaghị anọkwanụ n'otu pati maka na ime ya kedụkwanụ ndị ga-ajụ gọọmenti na-achị achị ajụjụ kedu ndị ga-eghe odu ha accountable. Clara Nwekocha ama mme na-aghọta mere gaa n'ọtụtụ ụlọ nzukọ omeiwu dịgasị iche iche nke a bụ uchere obi ma ọ bụ ihe dọkịta kwuru ị ga-ahụ all of them lawmakers niile otu pati
kedụkwana onye ga-ekwu no ma ekwuo yes ama m na-aghọta kedu onye ga-ekwu no ma ekwuo yes n'ụlọ nzukọ omeiwu bụ otu pati naanị na-aghọta ya bụ ihe ya bụ Dr. Mrs. Mmole bara wee gaa n'ihu na-ekwusị ka ọ dịkwanụ kedụkwanụ onye ga-ekwuchitere ndị a na-achị achị ọnụ ha ọ sị egbe bere ugo ya berekwa ya gaziri gị nụ dọkịta ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ zụchala ma gbacha ọ bụ n'ebe a ka anyị ga-achịkọlata ya na nnọkọ anyị na gị na nke ụtụtụ taa gbalịa sonyere anyị ọ dịka o nwere ndị ọbịa anyị na ha ga-anọrị nwere ndị ọbịa anyị na ha ga-anọrị mana ka ọ dị anyị chọkwara iji ohere a gwakwa gị ọzọ na gbalịa kliki link ahụ esendịrị na Facebook link ọhụrụ ahụ ihe ahụ new Facebook page ndị Eko FM oge na-adịghị anya ọwụzi ebe anyị ga-anọ stream wa live ikliki ya ga-enwe ike follow anyị nọrọ ebe ahụ agarịla agarị emekwala ngagharị Eko FM si n'ụlọ ka esi eme ka mụ na chi mee si n'olugo ka o si elu oyi n'olu ego si elu